Adema ekelela m nwoke kelewa ya ọ ga-adịrị ya bụ na ma ha sị m ka onye chi ya zelụ anyị abatago kpọmkwem n'oge nzukọ ga ji asụsụ Igbo wee na ekwu ya dịka o si dị dịka o si eme n'ala anyị ya ewute n'ụlọ n'ọma na-abụ na elekere ya 3:15 kpọmkwem ka anyị na-ebido mana ewere ihe mere ede ji bee nwe ya mere na ọ bụ mbugharị ka eji ele afịa ọkwanụ ka o wee dị mma mana anyị egwu ego chinchi maka na ezuona ka ahụ ere udene ọ na-abụ ezuo ka ahụ ere udene otu a na-atụtụ nga abụ m Chizzy amechi ugwuela nọrọ na ya tobel ya bụ Tochukwu ọ nọ na wee na-ebube ya na ihe niile nke anyị na-eme na YouTube ya bụ Kpakpando ebe a ka ị ga-afụ ya ịnọrọ na mba ụwa dum ị na-ekiri anyị wee na-afụ nke anyị na-eme. Abụ m Chizzy aga m agbapụ ọsọ ozigbo gịnị ka anyị na-ekwu n'izu ụka a ndị otu ọhaneze ndị ntorobịa n'ime ha ekwuru wee kwuchie ike na ọ bụ ndị Igbo bụ ihe kwesịrị ịchị Naịjirịa na ọ bụ ha kwesịrị iwepụta nwafọ Igbo ga-achị Naịjirịa n'afọ 2023 nke na-abịa abịa. Aka na-ekwu nke a na-ekwu na ọ bụ ndị Igbo maka na a na-ekwu ya ụfọdụ nna ndị ọhaneze bidoro na-eti gbogbo si na ihe ga-aka mma na eme na Naịjirịa bụ ịhazigharị ma ọ bụ dozigharịa Naịjirịa ka ogbe na ogbe na-achịkwa onwe ha na-ama ihe na-eme na be ha wee weziri ụtụ na-atụ ezi n'ọchịchị etiti ka ejiri wee na-eme nchekwa na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Mana ka ndị ọhaneze na-ekwu nke a na-ekwu uche nke ha ndị sịrị mba na ọ bụghị ihe a ka a chọrọ bụ ndị otu dị iche iche bụ ndị otu na-achọ obodo Biafra. Ihe ha na-ekwu bụ na wee dị na achọ ka nwafọ Igbo cha na ka ndị Igbo nọrọ onwe ha were obodo nke ha a ga-akpọ Biafra ma ọ bụ obodo nke ha bụ Biafra ya bụ na Biafra ka ha chọrọ. Ya mere tata anyị ga na-asị dịka o si gbojuru dọrọ ugbu a ndị kwe na ndị ekweghị onye kwuo onye nke ekwuo kedu onye ga-ekwuru anyị kedu ihe anyị chọrọ n'ala Naịjirịa. Anyị chọrọ ka anyị wepụta nwafọ Igbo ga-achị ka ọ bụ anyị dozigara Naịjirịa ka a nọrọ n'ogbe n'ogbe na-edozi obodo ma ọ bụ na mpaghara na-edozi na-achị na-atụzi ụtụ etiti ka ọ bụ nke a ụmụ ndị obodo anyị ụmụ Igbo chọkwara obodo nke ha bụ Biafra ọ ya ka mma kedụzi ka a ga-abụ gịnị mere na ya maji ofu olu wee na-ekwu ihe dị ara anyị kedu onye ga-ekwuchitere anyị kedu onye a ga-ege ntị ugbu a kedu nke ka mma ọkwa ya bụ okwu mụ na gị ga na-ekwu n'ụbọchị nke taa maka na oge adịghị anyị ga-agbapụ ọsọ ozigbo ka mechi ugwuele gwa anyị ka uche nke ya dị dịka o si ada n'ala anyị. Amechi ugwuele ndị kwe na ndị ekweghị ụfọdụ si na ọ bụ ka a họpụta nwafọ Igbo amara na a ga-ejikọ aka chọpụta kpọpụta gị ka a kpojenere gị ndị Naịjirịa ka ndị Naịjirịa bịa n'aka ka ma na ị ga-achịwa Naịjirịa ka obodo adịkwanụ maka udo wee dị maka na ụfọdụ si na achọ ka udo dị na Naịjirịa na ọkwanụ oge nwafọ Igbo ga-achị na ya ga-aka mma mana ụfọdụ sịrị mba na ọ bụ ka a hazigharịa Naịjirịa ka a nọrọ na mpaghara n'ogbe n'ogbe onye ọbụla chibe onwe ya dịka ndị Igbo chibe onwe ha haziwezi ihe dị na be ha kama ka a na-atụ ezi ụtụ n'etiti abụrụ na-akọ nọkwa na Naịjirịa mana ogbe ndị Yoruba anahazi obodo ha ndị ugwu anahazi obodo ha ndị Igbo anahazi obodo ha na ya bụ ihe ka mana ụfọdụ sịrị mba na ha chọọ dị ụdị achaa na ihe ha chọrọ bụ obodo Biafra na ha chọrọ ịma maka nke ahụ ma nke a na-echetara m nwanne anyị nwoke Ọkịja na-akpọ kemgbe Ọkịja gbara anyị emeri wee si na ebe ọ bụ na ihe Igbo ka anyị na-akwalite na ya na-akwalite Igbo anyị jeburu igbe mmanya ihe mere n'ala Igbo amara igbe mmanya ma ya na-eme n'ala Igbo si jeburu ya bụ ya nwe si njeburu mgbe ogbu ọja buye ajịbọ buye ezi nwa ka ejiri na-ahazi maka na ihe a na-eme ebe a na ọ na-amasị ya nke ukwuu wee na-asị na ọ ga-adịrị ya na mma maka na ịma na ihe njikwute ya bụ na-ewe ndị si na ha chọrọ obodo ha bụ Biafra
Ọkịja na onwe ya so na ndị na-ekwu ya na-enwedị ihe gbasara na ka e were ka ha anaba were obodo ha were onwe kiri ka ị kwuru na ya mechi ọ ka atụnyelu gị ka ije chịba Naijiria. Chizzy nwanne m, Igbo ekene m n'unu na ikwu eziokwu. Obodo anyị a bụ Naijiria ka o si wee dị taa, o nwere mgbe ndị nọ n'ime ya wee pụta wee nwee nnọkọ ọgbakọ wee sị nekwa ka anyị ga-esi wee biri. Ọ ndị ọcha bịara bụ ndị kpokọtara anyị ngwa na ngwa kpokọ anyị ọnụ si anyị nekwa bụ anyị aha baa anyị aha Naijiria wee dọrọ anyị oke si nekwa etu a ndị a bidoro ebe a ruo ebe a, ndị a bido ebe a ruo ebe a, wee were ọchịchị wee nyefee ya n'aka ka ha si wee nyefee ndị ha nyefere, o wee kpọrọ ha. Mana ọ bụrụ na etu anyị si wee nweta onwe anyị na ọ bụrụ na anyị mewere ihe ka esi kwesị ime ihe dị ihe akaghị dị mma, mana ihe mebiri taa maka na ndị mmadụ jiri aka ha wee mebie ya n'ụdị na gị na mmadụ nwee ihe, gị na mmadụ nwee ụlọ, ị na-achụpụ onye anwa ka m were ya na ụlọ dị anya ụlọ 10, ị na-achụpụ ha, na-achụpụ ndị ọzọ, na-achụpụ ndị ọzọ, ọkachasị ndị akacha emegbu, chụrụ ha chụọ ga na iro, isi ha nọrọ ebe ahụ, mmiri na-ezo ọ na-ama ha, anwụ na-amụ ọ na-eti ha n'isi, ebute nri ama ebunye ha, a sị ka ha jewe isi mba, ha nọrọ ebe a zawa ụlọ, chewe ụlọ, ihe ga-eme ụlọ si ha afọ na ihe ga-eme ụlọ, mana ndị nọ n'ime ụlọ na-eri na-anwụ ada echeta ha. Ọ dịghị ka ọ ga-aga n'iru mba. Ọ bụrụ asị kwuo eziokwu, ọ bụrụ ebe onye si wee pụta n'echi obodo anyị bụ nsogbu anyị nwere n'ụdị mmadụ. Onye na-achị obodo anyị a ọ sị ka ya chịa n'aka nkwụmọtọ n'eziokwu na onye kwu uche ya na oruru onye ruoro onye egbebere ugobere. Chizzy ani nwere onye ga-ekwu okwu. Ọ bụrụ na mma n'ezie na aka bụ iru dịka esi wee dobe iwu obodo, mma ekwu okwu. Amechi n'iji tinye ọnụ na-ekwu maka na ajụjụ anyị ihe ajụjụ bụ ajụjụ ahụ maka na ndị Igbo na onwe ha achịkọtara ha onwe ha ọrụ si na ihe a ka ha chọrọ. Ịrụtụrụ aka na oge ndị ọcha bịara hazie chịkọta ndị mmadụ ọnụ, chịkọta obodo na obodo, ndị Igbo, ndị ugwu, ndị ndịda na ihe ndị ọzọ chịkọta ya ọnụ na abara ya afa. Mana ị mara ihe ndị ọhaneze nna ọhaneze na-ekwu ugbu a bụ ka ebido otu a ha si bido ya, ogbe na ogbe ji achụ wee na-atụ ụtụ etiti oge a ha haziri ya. Mana ihe a na-ajụ bụ kedụzi ihe ndị Igbo chọrọ, ndị ntorobịa kwuo si ebe a, ndị otu ọzọ ekwuo si ebe nke ọzọ. Nsogbu ndị Igbo nwere, ya bụ ezigbo nsogbu ndị Igbo nwere maka na ndị ọ bụ anyị na ha na ndị achọghọ ka ndị Igbo dịrị n'otu. Ọha nwa bụ ndị na-abịa ha bịa ha chọọ ofu onye na-asị na ya so na ndị isi ndị Igbo duru ya, ọ na-eme ihe na-agbawa Igbo obi. Ụmụaka ndị Igbo ịma na mbụ ndị Igbo abụrụ ndị na-akpọ isi akpọrọ ofu onye n'ala, i were nke a wee tinyekwuoro na ndị nwa na-asị na ha bụ ndị isi. Onwere onye ị ga-esosote ihe, onwere onye ị ga-ekwu na ya kwudo ihe ọbụla. Ife ụdị omume ha na-eme, ife ụdị agwa ha na-akpa, etu ha si ere onwe ha wee na-ele ana Igbo, onwere onye na-enye ha nsọpụrụ. Ahụ bụ eziokwu na asị na-enwe onye eso asị na ha kwadoro onye aka onye apụtachiba, mana sikwu eziokwu, kedu onye bụ otu onye n'ime ndị Igbo kịta a ga-asị gị wepụta na onye a bụ onye a ga-eso? Naanị onye mfụrụ a ga-asịsị asị pụta kwụọ n'azụ ndị so ya. Onye kachacha nwe ndị na-eso ya n'azụ bụ Nnamdi Kanu. Ị maara isi ya? Ihe kpatara ya bụ na ụmụaka ndị Igbo, ndị ntorobịa, ọ na-eri ha emeri ihe ndị okenye na-eme. Asị na okenye ama nọ n'ụlọ ewu ama n'ọgbere,
mana ndị okenye be anyị na-emezi ka ọ ga-abụ ha ga-abịa kpụrụ ewu ji ekede n'ọgbịrị mgbe ime na-eme ya kpụgbuo ya akpụgbu sef ka ọ nwụọ mana ọ na-anụghị ọkụ n'obi ihe a na-eme ndị be anyị pụtakwuo okwu ịma na n'oge ahụ a haziri Naijiria ewegasị mpawa na mpawa ọkammụta Nnamdi Azikiwe na-ekwuchitere ndị Igbo Awolowo na-ekwuchitere ndị ugwu Belewa na ndị otu ya na-eme na Awolowo na-ekwuchitere ndị Yoruba Belewa na ndị otu ya na-eme na Ahmed Bello na-ekwuchitere mana ugbu a ọ na-afịa alụ ọ bịa ka na-enwerezi ndị nwere obi gbara ọkpụrụ kwụsị na ya na-anọchite anya Igbo niile na-eso ya Chizzy ihe ịma ama m ya ihe mma eme ya onye a bụ mbụ mana ọchịchị na ịbụ onye ndu mgbe ha nwa abụrụ onye kachacha jide ego onye kachacha wee nwee ezigbo omume na ịkpa agwa onye ihe gbasara ndị obodo na-echu ụra onye amagheri na ọ bụ na ndị obodo eliro onye amalara ụla na ọ bụ na ndị obodo alarụrụ ụla mana ndị kịta na-asị ndị obodo eri na ka ha rie ndị ụmụaka obodo eje n'akwụkwọ ka ndị nke ha jewe obodo oyibo ụdị onye a ka ị ga-eso ebe ọ dị etu a na-asị na ọ ga-enye anyị nsogbu n'ihe anyị na-arịọ Chineke bụ ka onye anyị onye ndu ka m gwa gị eziokwu ndị niile na-apụta na ha bụ ndị na-edu ndị Igbo ha bụ ndị ụjọ akpọrọ bụ mmiri na-ekwu ya ha bụ ndị ụjọ kedu otu onye n'ime ha ị ga-apụtasị na ndị Abuja bụ ndị federal gọọmenti ga-ekwu okwu ama na ọ bụrụ ihe iwu nabatara etu o si wee dị ndị Igbo si wee nọrọ n'obodo Naijiria onye apụta wee kwuo okwu si ha mba na ọ bụrụ ihe iwu kwuru o nwere kedu onye anyị ga-eso ha bụ ndị ụjọ ka ọ bụ na ha akụ na ụba nke ụwa na ha fụkara ya karịa ndị be ha maka na ọ bụ na ịma na oge ụfọdụ onye kwube na-ekwusi ike anọgide abịa rụpara ya aka na akwa ụlọ ya dị ebe a ụlọ ya dị ebe nke ọzọ na ihe dị eke mgbe nke ọzọ ha ga-abịa enyocha ya ị na-eche na ka ha chekwa akwụ ha oso ka ha na-eme onye abụrụ onye ụjọ onye bụ ezigbote onye ndu onye bụ ezigbote onye ndu ihe naanị ihe ọ na-afụ bụ ihe ga-azọpụta ndị mmadụ na-esi a n'azụ ọ bụgodu na ọ na-anwụ ọnwụ ada atụ ya ụjọ ihe ga-efunarị ada atụ ya ụjọ ihe a ga-anapụ ya n'aka ada atụ ya ụjọ ihe ọma bụ o nwere ọnụ ọ ga-ekwu okwu ikpụrụgodi akpụba anụ ụlọ mkpọrọ o nwere onye na-ebe anwa ọ na-ekwu okwu na-agwa aja na-asị aja ọkwa kpụnyere m ebe a ọ bụrụ sọsọ aja ka m na-afụ ogbe aja n'ihe a na-ekwusi ya ike n'ọnya ka m gwa gị eziokwu Chizzy ichere ihe anyị na-abịa ebe a na-ekwu o nwere ndị ka anyị mara ihe o nwere ndị ka anyị ekwu okwu o nwere ndị ka anyị mara ihe na-eme mana kedu ebe ha nọ ka ha kwuo kedu ebe ha nọ ka ha mee o nwere ị ga-ekwuchasị gị ọkwa gị nwa ụjọ ada atụ gị naanị gị bụ onye nwere okwu ngwa na ị ga-afụ ihe m na-ekwu bụ na ndị a akụ na ụba ụwa ịma na asị na ndị akwụkwọ nsọ kwuru sị na ọ ga-afịa ahụ onye ọgaranya ije n'igwe maka gịnị ọ ga na-eche akụ na ụba ọ kpara mgbe anwa ihe ọ na-eche bụ ka ọ ga-esi ka m gwa gị ọtụtụ na ụfọdụ n'ime ndị ndu anya ọ dị nke ọ na-eme ha obi ụtọ ịfụ na ha na-enyoriwe ụwa ihe adịrị ha mma ndị ọzọ a na-ata afụfụ ha chọrọ ka a na-ayọ naanị ha mana ọ na-ewute na mmadụ ga-apụta bụrụ onye ndu obodo onye mere ha onye ndu ọ dị mma na anyị ga-asị na ya na-abụ onye ndu o jee n'obodo ọzọ dịka onye ya na ya na-edukwa obodo ha na-eje adara ya n'ana ka bịa megide ndị be ha dara ya n'ana sị ya na ya na-asogbu na ihe a na-eme maka ibe n'anya ndị ma ihe a jiri amamihe na-eme nke ha ebidogo na-echekwa negoro nke ndị Yoruba mere ugbu a chịkọtata obodo ha ọnụ wee si na ha ga-ewe ndị nche a ga-akpọ amoteku na ọ ga na-eche onwe ha ndị ugwu baba na mmadụ sị na a ga-echekwa onwe amamihe eji bidobekwara baba kemgbe a na-eme ya ndị Igbo kedu ka a ga-esi ewere ihe a na-azọgodo bụ ka a ga-esi onye ga-achị na onye na-ama achị na ihe ndị ọzọ ka a ga-esi chekwa obodo
enwere onye Igbo ga-apụta si nekwa ụzọ a ga-eji mee ka m gwa gị eji wee sị na ndị ndu ndị be anyị bụ ndị ụjọ ndị ụjọ ifere ada eme n'elu ifuru ihe ụzọ ọjụ ụzọ kalụ jiri ọnụ ya wee kwuo maka ndị Igbo na aka ya apụgo n'ihe gbasara ndị Igbo ihe tupu oge adịghị anya mgbe o ji wee kwuo ha o jegori wee jee ha wee chie ya echichi ichaa ya akwa ọ dịka ndị obodo anwa ka o wee na-egosi ha ugboro one ka ịfụchadịrị ndị ebe anwa bịara be anyị anyị nwa bụ ndị ga-ebu ụzọ yi akwa ha anyị nwa bụ ndị ga-ebu ụzọ sụwa asụsụ ha ka anyị wee na-egosi ha na anyị ma ihe na anyị na ha so anyị nwa bụ ndị ga-ebu ụzọ ihe gbasara ha anya na-eburu ya n'isi anyị eje ebe ha o nwere nwa afọ Igbo ọnụ na-eru n'okwu ji ezigbote ego jere na mgbagwo ugwu wee jee ruo ụlọ akwụkwọ one ka ọ rugoro na be ha na Anambra ị na ya na-agwa gị ọ bụgodo na ịrụgo ụmụ Anambra niile ejewego akwụkwọ ugboro one ka ndị a bịagoro na be anyị wee wuo ụlọ akwụkwọ ekwere mmadụ mbosi o jere mba Germany ha eri ji kedu akwa oyi echedị m na ndị Igbo pụta na onye Igbo na-apụta ka o gosi iri ji bụ ihe gbasatara omenala Igbo kara aka bụ ike ije gosi ndị mba ọzọ ihe oyi bụ akwa isi ọ bụrụ akwa isi agụ na akwa obodo Naijiria ị na ya na-ekwu akara obodo Naijiria coat of arm oje eyie ya ndị na-achị Naijiria ha na-eme ka a ga-asị gị na ha chọrọ ka onye ọbụla bụrụ Naijiria n'isi ha wee gbawara sọsọ ndị be ha o wee bụrụ ihe gbasara ndị be ha naanị ka a na-eme ka m gwa gị Chizzy mgbe m na-etolite anyị na-agụ social studies abịa ede maka ndị Igbo ede maka ndị Hausa ndị niile bụ ndị iche iche nọ n'obodo a anyị agụrụ ha na-abịa anyị amara na ọ bụrụ naanị Igbo bụ ndị obodo Naijiria mana kịta ka esi wee na-achị Naijiria ndị ji Naijiria n'aka eji ya n'aka ka a ga-asị na o nwere ndị ha n'obodo Naijiria ndị na-asị na ha na-edu ndị Igbo na-egosi na ọha ka fụ Naijiria n'anya mana ajụjụ anyị na-ajụ bụ ndị obodo ọzọ o nwere ka ha si wee na-eku Igbo n'ume maka na ọ bụrụ so iku Igbo n'ume ndị obodo ọzọ mmadụ one n'ime ha na-abịa n'ala Igbo ụlọ elu biri ebe a wee ụlọ ọrụ mana ị ga-afụ onye Igbo ọkwaje na mpaghara obe ọzọ ezinụlọ ya ị na-akụzi ya okwu Igbo ọ sị gị hapụgodo ihe a ewe nke m na ya na-ekwu okwu si ya nna ihe anyị na-alụkwa n'ebe a na ọ gara akakwa mma ịbịalụ ya n'ala Igbo ihe ọ bụ ụzọ sapụ ọnụ m ji mara na ihe si ya lụọ ya onye ga-ebi ya mana ụlọ kwụrụ ụlọ dị n'Abuja ndị Igbo rụrụ ya nwere onye bi na kịta ha na-achọ ihe ha ga-eme Igbo amụtara ihe etu esi wee napụsị ahụ ụlọ na Port Harcourt narụ ha onye pụọ o jee buru ụzọ rụọ ebe ọzọ mmadụ asịrọ gị jee ruo n'obodo gị na vileji ọ bụ na ịrụgo gị ebe ị ga-ebi bịa n'Enugu jee n'Owerri jee na Abakaliki jee n'Ọka jee na Nsụka jee ebe dị iche iche ije rụọ ọ bụrụgodu na ụlọ erika ka ndị Igbo onye nata ọfụ ebe ọ ga-ebi ụfọdụ na-ha bịa lụọ ha gbachie alụọ ya gbachie kpọrọ ofu onye nche onye ugwu tinye ebe a na-arụkwa n'ụlọ mana abịa n'ihe ị jụrụ bụ kedu nke ndị Igbo mụnwa so na ihe ndị Igbo maka na kedu ihe ndị Igbo chọrọ maka onye ọ dị ihe na-abụọ ndị Igbo chọrọ ndị okenye na-asị ka emegharịa Naijiria ka ọ dịbụ na mbụ ka mpaghara ọbụla nọrọ onwe ha ọ bụrụ na anyị egbubigo mana ka onye ọbụla nọrọ onwe ha ka ọnụ na aka dị ndị mpaghara a n'ihe gbasatara ọchịchị onwe ha karịa ka o si dị kịta anyị chọrọ anyị kwuo ka anyị ga-esi weta ya a na-ekwu ya ndị ugwu bụ ndị ọchịchị dị n'aka kịta kemgbe ihe a bụ ihe onye ọbụla ma ha chọrọ ya maka na ihe jiri wee chọọ ya bụ na etu o si wee dị kịta ka dị ha mma ka emenyere ha na ụdị na ama na onye isi ala ike dị ya n'aka erika onye isi ala ga-anọ ebe ọ nọ wee tụọ aka emewetu o si wee chọọ ị na-aghọta ma ebe akụ na ụba obodo anyị a niile si apụta mmaji karịrị mmaji bụ na mgbada be anyị a
ma onye na-egosi ịma nwere ka ọ dị ihe o kwesịrị ịbụ na onye na-esipụta nri bụ onye kachacha wee sie ike hapụgodo iri onye bụ igu ka ewu na-eso mana kịta ihe anyị na-afụ n'obodo anyị bụ igbute igu onye ọzọ anara gị igbute igu onye ọzọ anara gị ewu esobe onye bụ igu ma onye bụ igu abụrụ onye nwe igu amechewu ihe m chọrọ ị na-aghọta ịma ya oge niile a na-asị na a na-emegide mana eweka ihe na-esi n'etiti na-abata ọ bụrụ na mmadụ na-emegide mmadụ ihe a na-enye na-abata n'iji hazie obodo dịka ihe ndị Yoruba mere ugbu a ha mago nekwa na ha ga-ejikọta ọnụ bụrụ ofu obi wee chekwaa obodo ha mana ihe anyị na-ekwu bụ ebe onye ji ndị Igbo si ndị Igbo edozi na be ha na ọ bụrụ na obere ka a na-eweta icheta oge arụrụ ọdụ ụgbọelu Imo ọkwa ndị obodo tụrụ ụtụ ya ejigasịrị ebe obodo dị iche iche ndị Imo ndị ome na-atụ ụtụ ya anyị na-ajụ ndị ndu a ka ga-esi chịkọnata ọnụ edozie Igbo ebe anyị ma ihe na-eji edozi mba ọzọ anyị jere aka edozie obodo anyị oge a ka a ga-amasị na anyị ji ofu obi wee na-aga egburu onwe gị ka m gwa gị na be anyị Igbo etiti na ndị PDP apụtara sị unu na ndị pati siri unu jee wepụta onye unu chọrọ ga-ejere unu chọrọ Chizzy abịa sị na etu esi kewa Igbo etiti na enwere east west na north abịa sị oke na abịa emecha ewepụtakwa central asị ụfọdụ asị na ndị olulu bụ ndị central ndị etiti ụfọdụ asị mba ụka ka emee ya ona asị ekwekọrịta na ndị a bụ ndị olulu asị ndị anwa otu obodo unu na-wetara anyị mmadụ onye ọbụla ekwerugokwa na unu na obodo unu na-wetara anyị mmadụ nke a kwa obere obodo n'ime obodo ha enye oge tere aka ka ha na-akpanye kpaa ha okwero ha ekwugide mgbe ha pụtakwara n'iru Igbo etiti niile okwero apụta n'iru Enugu okwero a sị ka ihe a ga-eme ebe okwerozi unu ka anyị were n'aka anyị nye unu ihe na-ebute ha bụ onye ọbụla chọrọ ịnọ n'isi o nwere onye ga-ekwu ka nwanne ya gee ntị mana ihe a na-ekwere onye ịchọ ka o kwube ka e gewe ntị bụ na ịhapụ onye a ka o kwube tupu ị mara ihe na-eme ọ na-ekwunye na akpa ya ọ na-ekwunye na bịa ngwagwa anụ m ihe a ndị a na-azọ ihe onye ọbụla na-azọ bụ ka o si na bịa isi ka o si na be gị Chizzy si ka o si na be m Tobera si ka o si na bịa onye a si ka o si na bịa ọgbaghara apụta o nwere mgbe anyị ncha niile ga-etinye aka n'efere otu mgbe ọ bụrụ itinye iwepụ ikuru mana ọ bụrụ na anyị tinyewe ofu ntinye aka kurucha ha ncha niile o nwerozi ihe dị n'efere ị ga-ekwe ka ntinye ọzọ azọwe anya ukwu ndị Igbo ama na Igbo nwere omume a na ihe a si anyị na-arụ apụta kpatara obere oge etu anyị nwere ike nọrọ etu anọ na ndị ugwu abịa asị ma mechi bịa ihe ọbụla m chọrọ ha gbanwee ndụ m nye m ego nye m ọkwa nye m ọchịchị nye m ihe niile m ga na-eme bụ m were ego anata na-akpọ mitin mkpọ nzukọ nchọọ ndị m ga-enye ego ka ha jee ebe a na-ekwu ihe ga-eme ka Igbo nọkọ ọnụ tisaa ya tie ndị mmadụ ihe kọwa ndị mmadụ ọnụ kpọwa ndị mmadụ iyi bute ọgbaghara ọghasa ihe anyị ga-eme na nkenke bụ ka anyị mata o nwerekwa onye fụrụ anyị n'anya karịa etu anyị si wee fụọ onwe anyị n'anya ka anyị mara na anyị kwesịrị ịgbakọ ọnụ kpụkọ ọnụ gbakọ nwamiri ọnụ ka ọ gbọọ ụfụfụ ka anyị nọrọ n'ịdị n'otu maka na ijikwa eziokwu ọ bụ na anyị kwuo okwu ka etu ndị ọhaneze si wee na-achọ ka anyị nọrọ n'ihe ndị oyibo kpọrọ restructuring mụnwa na onwe m kwenyere na restructuring mana ọ bụrụ na ha sị na ha chọrọ restructuring ka onye maka na etu o si wee dị kịta ada agazi ọfụma o nwere ajọ okwu dị na ha na-ekwu na onye a jụrụ ada ajụ onwe ya ọ bụ nzukọ ka ị na-ege bụ mụ na Amechi Ugwuele na-atịgasị ya ọnụ wee na-ekwu ka o si dịrị anyị ihe anyị na-ekwu bụ kedu ihe ndị Igbo chọrọ anyị chọrọ ka ọ bụrụ nwafọ Igbo chịrị ana Naịjirịa ka anyị chọrọ ka a hazigharị Naịjirịa ka anyị jiri aka anyị na-edozi akụ na ụba anyị na-atụzi ụtụ n'etiti ka anyị chọrọ ka anyị were onwe anyị were obodo anyị Biafra ọ ya ka anyị na-ajụ n'ụbọchị nkịta abụ m Chizzy anyị lee afịa pụta anyị na-aga
n'iru ka o wee kwee omume. Oge ha anyị pụtazie anyị agbape ekwentị anyị na-abịa. Ọ na-amara na ka anyị si eme ya n'ọnụ ka nọ na-abụọ ọ na-amara na ọ na-abụ anyị bata anyị chọọ itinye ọnụ n'okwu anyị na-agbashi mbọ ike wee jiri asụsụ Igbo wee ya anyị onwe anyị ndụmọdụ. La nkịta anyị chọọ ịkpọ maọbụ tinye ọnụ n'okwu ị ga-asụ asụsụ Igbo yele eye, afa gị ga-abịarịrị afọ Igbo, agwụkwana ya ọgwa ma ọlị. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụ 09977110009 maọbụ 09023111109. Ịkpọ anyị ibe ya nkenke maka ndị chọrọ itinye ọnụ n'okwu karịrị akarị. Gịnị ka anyị na-ekwu? Anyị na-ekwu na ụfọdụ ụmụ Igbo na-asị na ha chọrọ ka ewepụta onye Igbo ka ọ bụrụ ya chịrị na Naịjirịa. Ụfọdụ si mba na ọ bụ ka a haziere Naịjirịa na ndị Igbo nọrọ be ha na-ahazi ihe dị na be ha na-achọ ụwa na-atụzi ụtụ etiti ka ndị ọzọ na-ahazikwa obodo ha na-atụ ụtụ etiti. Ụfọdụ si mba na ihe ha chọrọ bụ ka ndị Igbo were obodo ha bụ Biafra were onwe ha chibe onwe ha na-anọ na be ha dịka obodo ha ka ọ bụrụ Biafra. Anyị ga-ewebozi okwu gị ugbu a ịkpọ ya ebe ya nkenke gwa ya ebe isi akpọ, gwa m afa gị na ebe isi akpọ. Biko gwa ya afa gị, kwuchie okwu ike, bee ya nkenke. Ọ dị mma. Afa gị na ebe isi akpọ, bee ya nkenke. Ọ ga-adịrịrị gị na mma. Ndị ebe isi akpọ nwanne ndị ka ị mere. Okechukwu, ọ dị ka ị nọ n'ụzọ. Onye? Gaa n'iru. Maka na o tere asị n'ebe nwatakịrị na-azọgba na-atụ aka, ọ bụ na nne ya nọ ya, nne ya nọrọ ya. Ya n'ime mmụọ na onwe m na-ekwukwe m, anyị nwekwanụrụ onwe anyị, ọ bụrụkwa n'ife ọjọọ. Ka anyị nwere onwe anyị, onye nwere ibe kachasị mkpa. Kedu ka anyị ga-esi mee ya? Kedu ka anyị ga-esi mee ya? Ịtụ alụ ka anyị ga-esi mee ya, gwa anyị ka anyị ga-esi mee ya. Kedu ka anyị ga-esi were onwe anyị? Onye isi ala ha jụ. Abụ akwasị ka ha bụrụ onye isi ala ha jụ. Oge ha bere afọ obodo onye isi ala bụ afọ nke ha tụọ bụ sineti prezident ha jụ. Ọ dị mma. Anyị achọghị ịnụ asụsụ ọzọ na-abịa asụsụ Igbo n'ọnụ ka ịsụọla anyị asụsụ na-abịa asụsụ Igbo anyị achọrọ ịma Igbo asụ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Chizzy. Odogwu mmụọ. Ndị ya afa gị nwanne, ndị ebe isi akpọ. Ejiọfọ na-ekwu. Ejiọfọ ga-adịrịrị gị na mma. Ndị ka ebe isi akpọ. Esi m Enugu na-akpọ. Ngwa gaa n'iru Ejiọfọ, kwa ime ihe anyị na-ekwu. Anụrụ m ya. Gaa n'iru. Ihe agbakwa n'aka ego obodo n'enwe. Ka anyị nwere onwe anyị, ọ kara anyị mma. Mmadụ na ndị mgbaga atọkwana ndị na-emekọtara dị ọnụ. Kedu ka anyị ga-esi were onwe anyị ya tụrụ ya alụ? Ọ bụrụ na ha ga-ekwe nọ na ndị aka dị akụ na ndị ndu anyị na mgbakọta ya, anyị nwere onwe anyị, ọ dị ka ha laiki ya, ọ dụghị ha mma. Ọ dị mma. Anyị anaghị anụzi nke ahụ isuzi wee gwa ya ọgwa, ọ bụghị n'ọnụ ka a na-agwa asụsụ ọgwa. Ọ bụrụ na ugbu a ka ị gbapere ekwurekwu gị, ihe anyị na-ekwu maka ya bụ na ndị kwe na ndị ekwe ya dị n'etiti ndị Igbo ugbu a. Ụfọdụ chọrọ ka ọ bụrụ onye Igbo ka ewepụta ka ọ chịa Naịjirịa n'oge a ga-ahọ ọkwa n'afọ 2023 na-abịa abịa. Ụfọdụ si mba nọọ ka a hazigharịa, ụfọdụ ebidoro n'oge na-eti nọọ ka a hazigharịa obodo ka ndị obodo Igbo chibe onwe ha, Yoruba chibe onwe ha, ndị Ugwu chibe onwe ha, ka ha na-atụzi ụtụ etiti na ọ bụrụ na ha chọrọ ka ekewapụ mba nọọ ka mana onye ọbụla wepụta onye ga na-achị ya n'obodo ya. Ụfọdụ si mba na ihe ndị Igbo chọrọ bụ ka Igbo were onwe ha, were obodo ha bụ Biafra. Kedu nke ị kwere na ya? Kedu ka anyị ga-esi mee be ya nkenke? Asụkwanara anyị bekee. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrịrị gị na mma. Ndị ka ị mere. Ọlụchukwu, ọ ga-adịrị gị na mma. Ndị ka ebe isi akpọ. Mgbaga n'iru Ọlụchi. Ya alụ nke m na-asị bụ ka
ụmụ ntorobịa anyị na ndị okenye chịkọọ isi ọnụ ka hazie ihe anyị na-enyere onwe anyị dị mma mana ịma na ọ bụrụ ihe kasị mfe a na-eji nwayọọ nwayọọ wee na-alatakwadoteọkụ ebe ndị mba ọzọ niile anyị na ha nọbụ ndị so lụsa gbuo anyị agha n'oge gboo ya ghọtasịta na ihe ahụ nna ya ukwu ọdịnihu ya wee alụ ọgụ ahụ na ha afụwaghị ihe ahụ ọ fụrụ mgbe ahụ afụbeghị ebe ha niile na-ekwekọrịta kịta nọ ka a hazie nwaanyị a n'oche nke m na-achịkwa ka a hazigodi obodo a maka na ịbịasị kịta ka enyego onye ndịda anyị a ọchịchị ka ọchịa ihe ọ ga-abụ bụ anaghị ha jide ha tụ maka na ka ha akabatọpụ ya ka ọ pụọ ije n'ụlọ nzukọ ọha makata n'ọnụọgụ onye ndịda anyị ihe Igbo anyị wetara esi ebe ahụ ihe ọ bụla ọ chọbụrụ ka eme ha ma ga-ewere ọnụọgụ ha wee mebie esi na ha ekwero ihe m na-ekwu bụ ka achịkọ isi ọnụ ọgbọnọ ịhazi maka na adịna ka nkewa chitụkwa nwụọ obere ike maka agụda n'anya ndị anyị na ha gbara agbata obi n'ụzọ ndịda ndịda ọ bụrụ na anyị na ha fụrụ anyị n'anya mana ọ bụrụ na ha fụrụ anyị n'anya anyị na ha anabata megodi ihe a na-ekwu kịta ha sị na ebe ndị Igbo ụtọ na-azọ Biafra nọọ ha nwada ihe ọ bụrụ ka enyezi ha ọchịchị ihe kwesịrị ekwesị anyị bụ ndị Igbo ga-emegodo onwe anyị anya na umefugodo onwe anyị n'anya ịmara ndị iso na ndị iso gị tupu anyị amara ihe anyị na-eme akwa azụzụ nke m chọrọ ịtụnye ọbụla lekọtawa ihe dị na be ha onye nwere ụlọ ọchịchị etiti ụgbọdụ ka eji akwa ebie n'oge mbụ oge na-aga a na-eme a na-anọzi mgbe ahụ nkewe wee dona anyị mfe anyị wee pụọ ma ọ bụ ka anyị malite pụọ kịta ọ nwere ike ndị anyị si na ha soro n'azụ mgbe a ga-elu ọ bụrụ ga-eme gị akwa alụlo nke m ụtụtụ ọma daalụ ọ ga-adịrị gị na mma ezigbo nwafọ Igbo ịsụọ na ya anyị ghọta ihe ị na-agụ asụsụ gị wee yekwa ya ihe gwa ya ọgwa ịchọ itinye ọnụ n'okwu agwara ya ọkwa ọ bụ 09911001109 maọbụ 09922311109 biko gwa m afa gị na ebe isi akpọ afa mbụ ọgụ esi m afa n'amaokwu uji wee na-akpọ gaa n'iru ezigbo mmadụ gaa n'iru bee ya nkenke mgbe ụlọ na-ekwu maka na ndị okenye siri na eme nyocha mana ụmụ okorobịa na ndụmọdụ nwanna anyị ka nọzikwa ya kwụsị okwu ike o anọ m ya ngwa gaa n'iru na ụmụ okorobịa dị n'obodo anyị bụ ala Igbo kwesịrị ijikọta ọnụ maka na ọdịnihu maka ụmụ okorobịa mụ onwe m ma ụnụ nwa n'ebe ụlọ ngwa na-akwadokwe na Biafra bụ ebe anyị na-achọ onye nọrọ bie ngwere otu kọpụ iko garị ọdịrịọrụ anyị ka m chọrọ itinye daalụ n'agbanyeghị na ịgwara ya ọgwa mana iji n'aka gị ga-ikpe gwa m afa gị na ebe isi akpọ Chizzy nwanne mmadụ ndị ka ime gwa ya afa gị na ebe isi akpọ bee ya nkenke Ejiofor gaa n'iru ebe ka isi akpọ gaa n'iru Ejiofor gaa n'iru ana m arịọkwanụ ka anyị nwere onwe anyị ọ ga-akara anyị mma kedu ka anyị ga-esi mee ya nwere onwe anyị ịtụ alụ n'ime onwe anyị ịtụ alụ anyị hajikwa n'onwe anyị ọ ga-ekwe omume ọnweghị otu ọzọ mere ofu obi anyị na-enye ya daalụ nwanne anyị nwoke si na ọka anyị hazie ụwa anyị were ofu obi gwa m afa gị na ebe isi akpọ Chizzy nna m ndị ka ị mere ezigbo mmadụ ebe ka isi akpọ afa gị ọnwụ ka ndị esi m ọdụmachara gaa n'iru ezigbo mmadụ Chizzy ụna ya adịgo n'ụzọ ụna-adịzi ka aka na-adị na ihe elugo anyị aka maka na ụna esi eme n'obodo abụrọ ka esi eme Chizzy ị na-anya n'ibe a na-eme n'ala Igbo ụlọ dịka na-akpachapụ Igbo akpachapụ ọtụtụ ihe ndị ugwu na-eri ma ndị Yoruba na-eri o
mma na anyị nawara karịa iwepụta onye ya ahịa asị ka onye echi onwe ha ya asịta ebe a onwe ihe edere n'ego anyị tiri ma ihe ọ bụ mba ihe anyị edere na ego Naijiria bụ naira amakwa m ka ọrụ anyị gbochinata n'ụwa ọzọ onye nwa bụ naira ha na-ekwu ọ dị mma daalụ odoga ya na onwe ihe anyị na-achịtanwu na Naijiria n'ụna ka anyị nọzi daalụ daalụ ee ọkịja dum ịma na achụsa aja na afọ ihe udele ọ dịka ihe mere na be ndị mma ọkịja ozi iziri m olukwokwa na anwụrụ ọkwa ka a na-asị na ọ ga-adịrịrị gị na mma Amechi na-ekele gị Amechi si na ọ fọrọ igbe mmanya nke ya amarọ na ụmụ nwere ife m mere ọkịja ọkịja ọ ga-adịrịrị gị na mma daalụ ọkịja sịrị anyị buru igbe mmanya dị ihe anyị na-eme erika na ọ dị mma ọkịja a sị na ọ ga-adịrị gị mma ọ dịrị gị mma n'ụtụtụ ọ dịrị gị mma n'efe dịrị gị mma n'abalị ị ga na-eje eje n'abata abata ọkwa ịfụrụ ọrụ gị n'afọ a mmaji kwuru mmaji ị ga na-eweta ezigbo akụ ego na udo gaa n'iru isiokwu nke tata ọmaka mana ajụjụ m chọrọ ịjụ onye ọbụla kpọrọ onwe ya nwa Igbo ọkamma Igbo ohu ka ọkamma Igbo amadu maka isi m kwuwe ndị eji ọsọ agbakwuru Abuja a na-eme onwụfa ka ha bụrụ ohu nyere ndị mgbago ya mere m nwa ji akwado onye ọbụla ịnataja ọcha ọdịmma nke onwe ọdịmma nke anyị bụ ndị Igbo anyị nwere onwe anyị kekwa ka anyị si nwere onwe anyị ka a bịa nwee nzukọ n'ime ofu anyị chọọ ndị ya ebutere anyị ụzọ ndị ya eso nwanne anyị nwoke a na-akpọ Nnamdi Kanu ka a tụọ aro ma ka anyị esi wee mee ka ọ dịrị ndị Igbo na mma ndị si na ahịa eso anyị edoro anyị ndị ama nso ụgbọ ndụ na-agara onwe ya onye chọọ banye onye a chọrọ ọla ekele gị daalụ ọkịja daalụ ọkịja na-asị gị na ọ ka mma apụta kpaalụ ugbu a ka akpọba ka ndị Igbo ga-esi wee were onwe mama afa gị na ebe isi akpọ afa gị bụ ebe ka isi akpọ nwanne Chikwuyere ndị ebe isi akpọ gaa n'iru isi na gịnị mere ngwa daalụ uche ya dị njọ ọ sị na ya chọọ Biafra gwa m afọ gị na ebe isi akpọ nwanne mmadụ odogwu mmụọ odogwu ka ị mere Amechi Ugoda daalụ ana m ekene gị ụbọchị taa mara mma akpọ m bụ nwa bụ eze esi m Enugu akpọ nwa bụ eze odogwu Chizzy agwa onye isi bụ na mmanụ adịghị n'ofe ọ bụghị na unu adịghị n'ofe ka a na-agwa ya maka na ọ na-emete nri ọnụ ihe na-akparamagwa ndị nka sị na ndị ugwu sị na anyị na ha bụ ofu na ndị mgbago nke ọzọ sị na anyị na ha bụ ofu anyị abụghị ofu ebumnobi ha bụ ka ha ga-esi gbucheta onye ọbụla wee were ihe nke Chineke ji gozie anyị ndị saịdị anyị wee dozigobe ha ọnya soso onye kpụrụ isi bụ ihe ya asị na-asị bụ ihe m na-asị ọ na ihe ọ na-afọ abụghị eziokwu otu anyị ga-esi wee nwere onwe anyị bụ kehapụkene ihe a na-ekwu na onye Igbo ya bụ onye isi onye Igbo abụghị onye isi o nweghị ike ka onye Igbo bụrụ onye isi ote Chineke si wee wepụta onye ndu nke bụ Nnamdi Kanu ha sowe Nnamdi Kanu onye na-esoghị Nnamdi Kanu ya adanye na mmiri erie ya ụzọ anyị ga-esipụta bụ isowe Nnamdi Kanu na ya bụ nwa amadi siri ike mgbe ọ na-alụchakwa ọgụ ka anyị nwere onwe anyị ọ bụzikwana ụlọ nke Amechi Ugwu kwuru ka ndị mgbago ugwu yọwara biko ga-eweta ededewenye ya mana anyị nwejiri ọnụ anyị si ka anyị weta nke a na-akpọ n'ọnụ itiri sọchọrị eme a na onweghị ihe ha ga-ewetara anyị
ọ dị mma daalụ dịka o si ada Amechi oge na-asịzi anyị kwarapụ ịnọ n'ihe ndị mmadụ kwuru na nchịkọta okwu, kedu ndụmọdụ gị? Etu si wee kwuo ka o si wee dị ugbu a ndị be anyị anyị na-ekwu ka o si dị anyị na-enekwa n'anya ihe ga-ekwu ime na nke ga-aka dị ọsịsọ na ndị anyị na ha ihe anyị naanị ga-emenwu ihe anyị na ndị mmadụ ga-emenwu ọ ga-aka dị m ka ndị Igbo na-ekwu, ndị ndịda South South na-ekwu, ndị ndịda anyanwụ South West na-ekwukọ ọnụ, na ndị Middle Belt, ndị ogbe etiti na-ekwukọ ọnụ. Ọ ga-akakwa ime karịa dịka na ndị Igbo pụtara kịta kwuwe. Ọ bụgodu na asị onye ọbụla nawa, ọ bụrụ na onye ọbụla nawa ka ndị Igbo na-ekwu, ndị South South na-ekwu, ndị Middle Belt na-ekwu, ndị Yoruba jikọtakara ọnụ ugbu a na-eme ihe n'ofu ha ka anyị ejikọta ọnụ. Mana ya ka m na-ekwusi na mbụ bụ ka anyị dịgodu n'otu, anyị dị n'otu, ndị ntorobịa na ndị okenye bụ ndị ọha na eze achịkọ ọnụ. Ọ bụrụ ndị kwuru na-agbago, ndị ekwuru na-agbada. O nwego ndị ọha na eze m fụrụ na-ajụ ha, unu na ndị a na-anọkọdo ọnụ kwuo asị mba onye ọbụla na-ekwu nke kedu ka ọ dị gị ka ọ ga-esi wee mịta mkpụrụ? Ị na-ekwu ikwuru na-agbago, onye ekwuru na-agbada. Ihe o gosiri bụ na onye kwuru na-agbago, mgbe ị na-agbago ịgbagokwuru ndị ugwu, ha gbawa gị ịga. Mgbe ị na-agbada ịgbadakwuru ndị nke ọzọ, akpụrụ gị gawa ebe ị chọrọ ịga. Ya bụ na ọ dị mma ka anyị nọkọ ọnụ, bụrụ otu, na-ekwu ihe ọ bụla anyị chọrọ ime. Ọ bụrụ ihe anyị chakwekọrịtara, anyị ejewe. Anyị si na anyị na-eje restructuring, anyị ji ejewe restructuring. Anyị si na anyị na-eje Biafra, anyị ji ejewe Biafra. Ịma na kịta na Nnamdi Kanu na o nwe ka o si ekwuzi okwu wee na-asị mana mbụ o nwere onye ọ na-ege ntị, ma ka o si ekwu maka ndị Igbo, ka o si ekwu maka ndị Yoruba, ka o si ekwu maka ndị Hausa. Mana kịta ọ dị nke ọfụwago na ndị Igbo naanị ha ama eme ya. Ya bụ na ihe a bụ eziokwu a na-afụ anya na o nwere etu obodo a si wee dị. Ndị ọ bụrụ na achọ ka obodo a gaa n'iru, ha ga-emenwu ya. Mana ọ dịrọ ka ndị ji ya n'aka kịta ka achọ ka ọ gaa n'iru, maka ime asị na ịchọ ka ọ gaa n'iru, ị na-eme ihe bụ ntiwa nkewa. Mana achọ ka ọ gaa n'iru nye onye ọbụla oke ruru ya, ime ihe onye ọbụla oke ruru ya, onye ọbụla naba. Ndị Igbo nọ ka ha si wee nọrọ kịta na ha gborogodo aka, ka m gwa gị, ndị Igbo gborogodo aka were ihe niile hapụrụ ha naanị be ha, bịa afụ ha oge nwere isi ka ịfụ ebe ha ga-anọ n'ihe ha ga-abụ. Mana ha ma ime ajụnụ mmadụ isi onye anwa nyajụ onwe ya, ime etinụ mmadụ isi onye anwa ebe na mbanụ o nwee ka ọ dị. Ọ dị ka ihe anyị kwuru ewege Nnamdi Kanu anyị na-ekwu kwuru na ọ bụ na mmanụ a na-agbapụta na ndị ndịda bụ ihe wee na-ebutere ha na ekwe ka na ha chọọ iwere ọ bụrụ sọ mmanụ ahụ ha were mmanụ dịka ihe anyị kwuru. O nwere ndị Igbo kedu ihe mmanụ na-abara anyị? Ọ bụ na ha chọrọ iwere mmanụ, mmadụ Igbo, mmadụ ole ndị Igbo na nwere ogwugwu mmanụ na ebe ọ na-agbapụta eruru amarụ m ma karịrị mmadụ Igbo maọbụ ịtọ. Ọ dị mma, ọ dị mma. Ọ ga-adịrị gị na mma Amechi Ugwuele. Ọ bụ Amechi Ugwuele ka ị nụchara onu ya ugbu a. Anyị wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Anyị ata n'aka ji eze. Biko ihe anyị na-ekwu bụ ka onye ọbụla jikọta ọnụ ka azọba oke anyị, ka anyị wee n'ofu obi zọba oke anyị na ọ ga-elu anyị aka. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma, maka na ọ na-agba atụọlụ ọmala atụọlụ ofeke isi ya n'ọfịa. Ugbu a abụ m Chizzy Ani, ekelela m Tochukwu dịka o si bụba ihe niile na Kpakpando, onyonyo Kpakpando nke zuru ụwa niile. Ije na YouTube ikiribe ihe niile nke anyị na-eme ebe a. Abụ m Chizzy Ani, ọ ga-adị.